ọhaneze ya gazienụ. O nwere odogwu anyị na-aga na be ya n'ụbọchị taa ka anyị gaa merụ afọ odogwu a. Asị m ya gaziere nwoke gaziere nwaanyị. Unu n'anya unu ga-afụ na anyị na-aga na nke odogwu maka sị na ihe emeji eme ya na mbọ anyị wee na-aga n'ụbọchị taa ka anyị gaa meetie odogwu a. Anyị na-erute na be ya n'ụbọchị taa. Nna anyị ukwu ndewo. Ya ka ekwenụ nke a na-etu gị. Onye ụmụ anụnụ ya n'ụbọchị taa bụ Alusi MMIRI Ego Aka, onye nke eji aka ji Ofor were ya. A sị m ya gaziere gị ya na mbụ na mbụ Ofor na-agụ ọbụla okwu iji bịa obodo a na ka ihe eji n'anya aka mma. Ise. Nna anyị ukwu Alusi MMIRI Ego Aka ji Ofor, biko anyị chọrọ ka ị gwa ọhaneze mgbe i bidoro wee mebe ihe ọdịnala anụnwa. Ihe dị n'omenala enyi n'anya nụ agwụ nsi n'omenala Igbo a abụghị ihe ọbụla mmadụ na-anakọta makpu n'ime ya nụ. Bifo mmadụ ya anakọta bido agwụ nsi maọbụ nakọta si na ya na-eme omenala ka ihe nenegodi agbụrụ gị nenele ya nụ gị na igwe marakwanụ ma laịn ọpụ gị ma agwụ nsi ọ dịkwana ya nụ. Ịbịa na Ọkịja, mụnwa bụ onye uhu obo Ọkịja, Anambra steeti. Ịbịa na Ọkịja anyị anụnwa ịbata n'uhu obo Ọkịja anyị abụọ hụ ka abịa ya. Ihe anyị na-aza bụ ụmụ ezuokeyi. Ụmụ ezuokeyi anyị ahụ bụ agwụ nsi anyị nwere enwo ka ọ bụ. Andị agwụ nsi anyị ahụ dị na gịnị? Ọ dị na agbụrụ anyị. Nna mụtara nna m bụ dibịa ka ọ bụ. Nna nwụrụ m n'afọ nọ bụkwa gịnị? Dibịa ka ọ bụ. Bifo m bịa megide ihe na ama ka m si megide ihe yecha bụ ịnụ njechi ya setụcha mee ihe niile nụ. Mana ihe niile ahụ emere mụnụ ma nke ya setụrụ mụnụ enwe nke nwere isi m. Onwe obe nje ejefọbeuzi ebe nje ejebere bụ obodo oyibo nụ, mana ihe a na-asị mmadụ ije Legọs gbaa bọyị na eje m Legọs 2 times mechaa ihe niile ọnwa nke efevụrụ mụnụ. Jee Asaba ebe m biri na Asaba be Ifeanyị Jizọs mechaa ihe niile nụ ọnwa nke efevụrụ mụnụ. Bifo nnekwu nna m ewuresi m nwoke mụ nata na ya ma ihe bụ the problem. Anata m na ọgbụrụ ma ya eje njem nke ọgbọ m je na eruo ebe ahụ enenecha ihe niile m nenechara ya nwasị ihe esi nye apụrụ ekwu na agwụ nsi na-enye m nsogbu anụ. Agwụ nsi enweghị ya ya emefọ mụnụ, mana mgbe m pere mpenụ mmụnwa ji wee kwetasị ihe esi na agwụ nsi dị anyị n'ọbara dị na agwụ nsi amakwana mụnụ na ọ bụ anụ bụ na mgbe ahụ m pere mpe ka anyị si eme mgbe a bụ nri onu nje na kichin ga-esiri nri ntụ ya nru eje mkpụrụ ntụ ebe ahụ were nya mgbe a n'aka ya n'ụdị fọm ọf ntụ anyị si aka nzu anyị na-aka kịta maka mgbe a amabanụ m nke m ji eje mgbe a jee nweta nzu abịa megide ya mbịa kwakọnọtakwa ihe nụ ndebe anyị akpasasịkwa ya mkpakọnọtakwa ihe na ana m akụ njekwa nwere ihe mkpọ meko ana m akụ kpokpokpo ma ana m akpọku mmụọ ọnwa mmụọ ma nna akpọku mgbe a mana ihe bụ ihe niile a bụ gịnị agwụ nsi ya na-eme ya abịa megidezie m nụ abịa m nata olu oyibo nụ jee ka maka na ihe dị na agwụ nsi ebughị esi agwụ nsi na-ama mmadụ amanụ mana agwụ nsi ihe ọ sọkwara agwụ nsi magụ n'ụwa ị ga-ejenarị jee nwụọ n'ọnya ka ị ga-asị ihe esi n'ọnya abụọ gaghị ị na-aghọta ihe na-ekwu na dị onye anyị ga-amụ ọrụ n'aka ya ị ga-asa abụ ya bụ onye ga-asị gị nna nọọ direction dị ntu a ka eji arụ ọrụ dị ntu a nọọ direction dị ntu a ka eji eme ihe dị ntu a ọ ihe njeje mụ na dibịa mụnụ amụ ihe mụrụ debe na dibịa bụ nge na ihe dị ntu a nọọ ntu a ka esi eme ya na ihe dị ntu a nọọ direction dị ntu a ka esi eme ya nụ. Afọ efu nna agbụ ya ma Chukwu ma na anyị zọdọrọ ụkwụ na amụzu ama afọ emuwa mmụọ otu ekpere nwezu osisi ya bụ afọ a nna agbụ ya amụzu anya nwa m otu na abụọ gamụnụ ebido m na-eje afanụ ọgama na-ese ndị ma akpọọ ya afanụ ka ọ bịa gbaa afa daki ntu a dịka ezinụlọ nke problem dị asị ka akpọta dibịa bịa gbaa afanụ ọga m bịa mgbe ahụ osendị ya ma eje mgba dị afanụ from ga ka m megidere bịa mee fri mgbe m mere fri m bidoro agwụ nsi ebe a bụ ndo anwụ ka m mara ya nụ egburu m achara gbute achara were achara maịsịa ya ụzọ ịnọ nụ tụọ ya igu n'elu ya nụ nga ka m nọ megide agwụ nsi bifo m bịa rụba ọrụ rụọrọ mmadụ ọrụ onye ahụ ọrụ nrụrụ ya nụ agazieri ya nụ ọsị mba na ya eke ntụ ya be madị ọbịa nụ kụọ ya zinki abịa kpụọ blọkụ kpocha blọkụ edozie kụọ ya zinki rụọ ya ntụ a rụrụ ya ya na ekenekwa m Chukwu kenekwa agwụ nsi na ya bụ ya na-ekwu okwu ya na ema gịnị na ọ dị ya izi so na ebido ama agwụ nsi nọ n'afọ m na ndị mmadụ na-eme agwụ nsi nụ na bifo mbido agwụ nsi ama m ihe ngabigira ma bụrụkwanụ na agwụ nsi dị na agbụrụ be nna m nụ so ọ bụrụ ihe mere m ji wee bido agwụ nsi ya gazie nwanne m. Unu n'anya unu ga-anụ nkọwa Alusi MMIRI Ego Aka ji Ofor kọwara n'ụbọchị taa, mana ọ nwere ajụjụ nchọ ka anyị jụọ ya maka na ọhaneze bikonu
keenụ ntị ọfụma bikos o nwere ihe na-agba mụgharị kwuchi na ọtụtụ ndị mmadụ na-ajụ m ajụjụ gbasara ihe anwa ewe m sị ka njụrụ Alụsị Mmiri Ego na Ọkịja aka ji ọfọ n'ụbọchị taa ka m mara ma ọ ga-akọwatụrụ anyị ọtụtụ ihe gbasara ya. Nna anyị aka ji ọfọ na Ọkịja Alụsị Mmiri Ego, biko ka ị kọwatụrụ anyị ihe gbasara iri nri na nlọ na ịkwa iko na nlọ na igwu mmiri na nlọ ihe o meniri biko. Ngwa ịma na ịjụ m ajụjụ na-atọwa ọzọ mana mma na-azakwa ya nụ mana mma na-aza gị ya one after the other ka ọ ga na-ekwekwa ọra na eze ihe nghọtanụ. Nọmba 1 bụ na mmadụ onye ọbụla dị ndụ sọfe dị ndụ n'ụwa na-eku umenu mgbe ị na-eme mgbe ọbụla ị na-agba ụranụ ị na-alụ nlọ gị ị na-eri nri na nlọ ajọ ihe ka ọ bụ. Ndị amụsụ ji enweta mmadụ especially ndị ọ bụ maka ha na-eji enweta mmadụ bụ gịnị? Ndị amụsụ bụ ndị akpọrọ ndị ogbonuke. Ya kpatara na ife onye ọbụla riri nri n'ala ọnụ bụrụ onye ọbụla na ịbịa n'ụbọchị ntu a mgbe o erighị nri n'ala ọnụ na ịbịa n'ụbọchị na ọ na-azụta ka m kpọọ ya zi na ọ na-azụta 10,000 n'ụbọchị every week ọbụla onye ahụ riri nri n'ala ahụ ọ ya azụtazuruzi ego ruru dati amantụ ahụ ọ na-azụta bifo. So na mmadụ iri nri na nri n'ọrụ ajọ